n'ọnụ rinne anyị echietala n'obere ezumike gbajiri n'oge ụtụtụ ọma n'isi mbido telivishọn. Isiokwu eji n'ọnụ taa ogene ihe ọ na-akpatara ụmụaka ọrụ ma sọsọ ofu nne ma ofu nna zụọ ya. Anyị ekwugo ihe dị iche iche gbasara ihe na-akpata ya, mana anyị nọ n'elu ka o si emetụta ụmụaka ma onye nna ahụ na-azụ sọ ya ma onye nna ahụ na-azụ sọ ya. Ihe ka anyị ga-aga n'elu nakwa ekwu n'oge oge a cherekwa na anyị nọ n'ụka nọkwa maazị ịma anyị na-asịta ụmụaka ofu onye zụrụ n'ọnwụ na-enye nsogbu maka na ọnwa ajụjụ dị ọghọm ọ chọrọ ịjụ nne ya wụrụ ihe gbasara nwoke ka onye ọ ga-ajụ. Igbo si na agwọ otu onye gburu ọ naghị agha ime gịnị, ọ naghị agha ịghọ eke. Agwọ otu onye gburu ọ naghị ara ahụ ọ ghọọla eke. Ọ bụ etu a ka ọ dị n'ezinụlọ. Nwoke bụ naanị ya ka zụrụ nwa ya. Enwere nwoke mma o bidoro na afọ abụọ zụwa nwa ya n'ihi na nne ya bịara kusarịa ya mgbe ọ dị ọnwa asatọ, gbafuo gbadata Lagos lụọ dị ọzọ na nwee biri ndụ ọzọ na-aga n'ihu. Nwoke a wee ọpụta kwụrụ nwa ha n'azụ na-aga ma ọ na-arụ kapịnta, nweghị ụdị ihe ọ naghị arụ fọma. Mgbe ọ na-esi obere họteelụ ọ ga-akwụ nwa ha n'azụ, ọ kwadocha ya ịhụ na nwatakịrị nwoke kwadoro ị ga-ama na mgbe ụfọdụ dị ka mmọnwụ. Ọ dị egwu, mana ọ bịawụrụ nwa nwaanyị, ọmarịcha nwa nwaanyị naanị nwoke na-azụ ya. Ị hụla, ọ bụrụ nnọọ ihe anya mmiri, ezigbo ihe anya mmiri. Ọ na nwoke ahụ nwere nne, ọ na ma nne ya ka dị ma ọ nwee nwanne ya nwaanyị, ebe ọnwụ nwaanyị ka nwa ahụ ha ka anapụ ya nwa ahụ. Ọ chọghị n'ihi na ọ chọrọ ka ọ chọghị akụkọ asịrị a na-abaki ya. Nwa ya ahụ topụta onye ma ụdị onye ọ ga-abụ, ọ chọrọ ka ya jiri aka ya ifugo na nwa sọsọ nna ya zụrụ ka ọ ga-esi na-afụ ndị ọzọ. Ọ na-enye ezigbo nsogbu. Aga n'ụlọ akwụkwọ mgbe ụfọdụ, mgbe nwa ahụ dị obere, o nwere mgbe ọ na-apụta na-ajụ kedụkwenụ nne ya. Ọ na-ajụ nna ya sị ya ebee ka ọ sị na nne ya gara, ma nne ya emegide ebe ahụ ọ gbagara ọ dozighị ya ahụ ọfụma, dezi ya mma ka ire ọ ga-eji wee fụọ nwa ọra ma nwa ya toliteze bụrụzi ezigbote mmadụ. Ọ na-akpọ nne ya ha asị, ọ na-eme stedi. Ọ bụghị ihe eji ọnụ akọ nne, ọ bụghị that is kedu ihe na-akọ tupu anyị bata. Nwa onye na-agwa m na o nwere nwatakịrị a na-akọ na nna ya gburu nne ya, amechaa nnọọ kpụgharịcha ya dọgharịcha ya ka o kwuo eziokwu kwukwu eziokwu, mechekwa ha gawa. Nwatakịrị ya na nna ya nọzi na-eto, nna ya ga na-agwa nwa ahụ na ndị be nne ya, ụmụnne ndị ọgọ ya ndị gburu nwa ha were ihe afụdịcha nwatakịrị ntị, nwatakịrị amahụ. O nwezi ka esi achọzi ihe n'onyonyo Facebook, o nwere ka ha si nweta onwe ha. Ndị ụmụnne nke nwaanyị nwụrụ anwụ, ọ na-egwute ha na ha na-afụ nwa ha nwetago nwa nwanne ha. Ya ka o nwere ka nwoke si nwetazie ya, o mejezie nyezie ya ekwentị ya, na-akpọ, ọ na-ebe na-asị ya na nna ya si na ọha wagburu nne ya nke a na-ayụ esi ebe a na-ajụ ya ka ebe ọ nọ. Ọ sị na ya ga-agwa ha ebe ọ nọ na ọha mere nke ọ nọ dị ka ihe ya nọ kịta, mana a ga-eji nwa ya họta ebe Chukwu na-emega ebere nwetago nwa ya tinye okwu n'isi ka a na-akọwara ya ka akọwara gị ihe mere nwatakịrị na-ebeta ọsọ akwa. Ihe ewute ka isi ike ihe ụmụaka ụfọdụ nwere ụdị isi ike nwatakịrị ga-adị bi mara na ihe ha gabigara mgbe a na-azụ ha. Aka gwara ya o nwere nwaanyị m nwere, anyị na-arụkọkwa otu ọrụ, bịa yọọ m sị m biko na enwere nwa ya dị afọ 13 na ọ naghịzi anụ nke ya nwa nne ya na-ekwu na ya etikata ya ihe aka sie ya. Mgbe nwere ebe ga-etiri nwata ihe ahụ esie nwatakịrị ahụ, ihe anyị na-eti ya enwekweghị ihe ọ bụ dịrị ya kpata ga-etie ya ihe. Nke bụ na nwatakịrị nwaanyị a were na-ayọ m biko m bịa ka m kwusara nwa ya ahụ okwu dị afọ 13. Ị ga-amanụ nwatakịrị nwaanyị dị afọ 13 ọ gịnị ka ọ ka eme. Ọ sị na ọ naghị anọ ofu ebe, ya na-ekwu ụmụ nwoke nke akpọpụ ya n'ekwentị, nke ọzọ akpọ ya, ma ndị gara akụ aka ma n'abalị gbagba. Ọ bụ naanị ya na nwa ya ahụ bi. Ọ ka wụkwa nwatakịrị nwa agbọghọbịa
ọ dị m ka ọ mụtara nwa ahụ mgbe ọ dị ọ dị m ka ọ dị ebe afọ 16 maọbụ afọ 17 mgbe ọ mụtara nwa ahụ. Ịmakwana m kwere ya nkwa na m ga-abịa nwa ya ịhụ nwa agbọghọ ọ pụrụ ọ bụghị obere nwa agbọghọbịa ka nwatakịrị ahụ pụrụla kpujuchara obi. Ịhụla mgbe m gaziri ka m gaa m sị ngwa enyela onwe gị nsogbu, aga m abịa mgbede otu a mgbede otu a ọ gbachara m atụ mgbe m sị hapụ. Ịmakwa mgbe m gara aka m kụrụ n'ọnụ ụzọ nwatakịrị iji gosi gị ụdị gị a nwatakịrị ahụ gbapụrụla na ya. N'ịma ndị Igbo ihe karịa ha akụkụ asị na ọ gbapụla na gị a ka ị wee hụ ụdị gị a nwatakịrị ahụ gbapụrụ na ya. Nwatakịrị na nsị a nne ọkwa gị wee onye dị otu onye dị otu asị m yes nsị a elekwa onye ya biko eyiri m gị ndị ọyị gị nwoke na-achọta gị bịa nọdụ ọdụ ebe a ka m gwa gị ihe m chọrọ ịgwa gị lekwe m na-ekwu ya ọ na-esi na ntị nke a na-abanye esi na ntị nke ọzọ na-eme gị na-apụ na nwatakịrị nwaanyị ọ tagbuo okwele onwe ya n'afọ akpọzi agụ ka a sị na ọ nwere nne ebe a na-akwado nnọọ ebe a ga na-azụ ụmụaka ndị a na-aga nnọọ nke a na-akpọ deliverance maọbụ ịkachapụ ihe n'ọbara onwedịrị ihe dị otu ahụ nke a na-asọ ọgbanje ka atapịa ọbara ka atapụ na onweghị ihe ọzọ ọ bụ na-abụghị ka esiri zụpụta nwa ahụ. O nwere okwu nwoke o nwere ebe ọ ga-agbaji ụdọrọ n'ezinụlọ gị nwoke apụta ile nwatakịrị ahụ anya na mkpụrụ anya lee anya na mkpụrụ anya sị ya ama eti gị ugbu a tituo gị n'ala isi ọ dịkwa gị mma a na-agwa gị ihe gị kwesịrị ime ị gaghị eme. Ọ bụ ọrụ dịrị nwoke. Ọ nwere ọrụ dịrị nwoke. Eviri o nwere mgbe o nwere otu ọ si adị n'ezinụlọ m nwunye m akpọ m sị m bịa ị gaghị abịa were anya nwoke bara nwa mba anya nkịtị m ga-elie nwatakịrị ahụ abanye n'usoro ebe isi ọ dịkwa ya mma. Ịhụla ọ bụrụ otu ọ dị mana ọ dị m ka anyị ga-agbabere ya bụ okwu tutu izuụka ọzọ mgbe anyị ga-ekwulitekwu ya kwutọpụ ya n'ihi na anyị ekwuchabeghị ihe gbasara ihe ọ na-ebute. Anyị ga-ekwutọpụ ya ma tụkwa ọnụ na ka esi eme gịnị ka esi achọ ka esi akwụsịlata ya tụmadị maka ndị na-alụbeghị alụ ndị na-azọghịbeghị azọghị. Enwere ọtụtụ ndị m na-elecha anya ugbu a ma ndị na-eche na ebe ahụ ebe ka mma nwa ndị na-eche na ọnọdụ ahụ ka mma ka ha nweta ihe dị ya n'ime ka ha hụ ka ọ dị n'ihi na ọ bụghị naanị otu onye na-azụ nwa mgbe ụmụaka ha toruwere ịlụ di maọbụ ịlụ nwaanyị nke ahụ bụkwa nnọọ akụkọ ọzọ dị maka izu ọzọ n'ihi na a sị na nwatakịrị toruo ịlụ di ome gịnị okwu ebe o si agazie na ụsụ ebe o si wee pụta ka a mara nne ga-anọ na ya ọ nwụrụ anwụ asị na ọnwụ ga-anwụ ebekwena ka ọ nọ chee. Ịhụlanụ ibi na o nwedịrị onye ụkọchukwu ndị okpukperechi na-ewu ewu achọghị m ịkpọ aha onye ọbụla mana ya na nwunye ya ebikwaghị ụbọchị nwa ya na-alụ di anọ m ya o nwere ihe mere mee soro na ndị bataranụ nwunye ya abịaghị nwa ya nwaanyị na-alụ di nwunye ya abịaghị. Ịhụla ya ana m asị ka anyị gbabere ya bụ okwu tutu ruo izuụka ọzọ mgbe anyị ga-akọ ihe niile ndị ọzọ gbasara ya mana ka anyị jụọ ọnụ ndị na-ege ntị ugbu a tụmadị ụfọdụ ndị a m na-ele anya ugbu a o nwere ndị nwechara ngwaahịa dị iche iche na-ekwebeghị aga ahịa kemgbe afọ bidoro. Kedu ihe ị na-echekwanụ? Wetara anyị ya n'ụtụtụ ọma na ịhụlanụ mmadụ ole kwuru nde mmadụ ole na-ele ihe mmemme a n'ụzọ pụrụ iche ka anyị mee gịnị ka anyị repụrụ gị ya anyị kpọsa ya n'elu tebụl a pịam ọ pụọkwala. Ile anya ugbu a ị ga-ahụcha akara ekwentị anyị ma ọ bụ akara igwe nzirịta ozi dị iche iche ma Instagram ma Facebook ma Twitter ma ekwentị dị iche iche. Biko kpọtụrụ anyị nkenke ozi ka anyị nwee gịnị ka anyị nwee ike ịgwa gị nwa nchọ ihe ọ ga-ewe gị n'ihi na ọha na eze mara onye bụ gịnị ọzọ fọrọ ndị ụfọdụ asị na ị na-agwọ ọgwụ ego ọ bụghị ọgwụ ego iwetara ihe gị na ụlọ ọrụ mgbasa ozi anyị kọrọ ya nde kwuru ijeri ndị mmadụ ndị na-ele ya na-enwe obi aṅụrị ndị nọcha ebe ha nọ ugbu a na-enwe obi aṅụrị. Nne o nwere ihe okwu ikpeazụ nwere ịgwa ụmụ Igbo? Nwere ike ịgwa ndị Igbo onye ọbụla hụrụ onwe ya n'ọnọdụ ọbụla ị hụrụ onwe gị ị ga-ajụzi ọgịnị ka ị ka ga-esi mee ya ka ọ dị mma. Ihe ahụ ihe anyị ga-asị ka ọ dị n'izuụka ọzọ mgbe anyị ga-akọwapụtara ihe ha ga-eme ka ọ dị mma mana tupu ọ na-eru izuụka ọzọ nọrụkwa n'ọfụma jisiekwa ike na-eme nke ị na-eme
dị mma ka ọ gaziere gị. Ọ dị mma. Aha nkwa ọnụ Doris Ifeoma. Ọ dị mma. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Ana m asị gị biko jide ka iji Igbo si na onye asị ya jide ka o ji ịmara na nke ọ na-eme dị mma. Asịkwanụ gị hapụnata ịmara na nke ahụ adịghị mma. Anyị ga-asị ndụ mmiri ndụ azụ mmiri atala Ma azụ anwụla ụbọchị nta anyị chụọ n'Owere.